Maka ndị na-asị na ha dị eme omenala, gekwanụ m ntị nke ọma. Omenala dị ka ebumpụta ụwa. Ọsa na-akwa agbalara ihe ike. O nwere omenala ọ ga-abụ iwepụ anya sị na gaga ha eme obu oge agha. A na-akwa ekpeti ya n'ụka. A na-akwa enweti ya n'okwukwe. A na-akwa awati ya n'anya. Ma ị na-eje ụka o, ma ị na-eje ụka o, gee ntị nke ọma. Omenala bụ omenala. Ọ ihe dị anyị na-arụ wee pụta. Mana ihe ọmụnụ ga-emere mbụ tụsara na m ozi ya nke ọma. Ọ kwụrụ hụrụ omenala a na-eme na akwamozu. Ụmụnne m, unu ga-akpachara ya ezigbo anya. Maka na ọtụtụ omenala ndị mmadụ hapụgoro ime so n'ihe na-ebu ndị mmadụ agha, mana ọ na-ebu ha agha na ha ma adị. Ọ bụrụ na nne gị nwụrụ ma na nna gị nwụrụ, ịkwado ịkwa nne gị, ịkwacha ya nnọọ, lichaa ya, kwaa ya, ijiri ehi kwaa ya. Oru na nna gị, ịkwagidekwa nna gị kwacha, ijiri ehi wee kwaa ya. Nwanne, ihe nna chegwa gị bụ anwakwana nwa were ehi jee ebe ọzọ na ị na-ejekwa mmadụ. Ma ọnọ ndị ọgọ gị o, ọgọ gị nwoke o, ọgọ gị nwaanyị o, ọgọ gị n'ụdị ọbụla anwakwara nwa kpụrụ ehi gaa ebe ahụ na ị na-ejikwa onye nwụrụ anwụ. N'ụwa gị anwakwana ya nwa. Ma ọ ga-abụ na o nwere enyi gị nwoke na-akwa mmadụ, ma family friend gị na-akwa mmadụ, isi ka ike onu nke ndị odogwu ka ikpụrụ ehi gaa kpụnye ya ehi. Anwa dị na ya anwa. Ebe ahụ ka omenala ga nọ gwa unu na ya bụ omenala, na ya bụ ihe dị ka Chukwu si wee dobe ya, maka na ọ dịwara gboo. Ọ bụrụ na ị nwa anwa kpụrụ ehi gaa n'ebe mmadụ nwụrụ, kpụgara mmadụ ehi ka o ji wee kwa mmadụ, ma nna nke gị ijighị ehi kwa ya, nne nke gị ijighị ehi kwa ya, nwanne ịmalakwa iji ya. Nke a ha ma sped gị atọ, ịmala iji ya. Maka na ihe a na-agwa unu omego ọtụtụ mmadụ. O nwere ofu nwoke kpụrụ ehi jekwa mmadụ. Onye ahụ ejiri ehikwa nna ya, o jiri ehikwa nne ya. O ruzie mgbe ọgọ ya nwaanyị nwụrụ. Ọgọ ya nwaanyị bụ onye ọ lụrụ nwaanyị na Anambra steeti. O luzie mgbe ọgọ ya nwaanyị nwụrụ, o jee gee ehi, gochie ehi, kpọọ ndị enyi ya ka ọ fọdụrụ ka echi a ga-akwa ọgọ ya nwaanyị. O were dịka taa kpụrụ ehi ahụ nye nwunye ya, weti ndị enyi ya, ha eduru nwaanyị a wee gawa be nne ya. Ka a na-agaru be nna ya kpọmkwem, ozugbo a na-akpụda ehi, ekwentị nwunye ya akụọ, nwaanyị azakọọ, kedu ihe na-eme? Asị ya gbara ọsọ bịaba na di ya dagokwa, na di ya nwere heart attack, na di ya dagokwa. Ọ na-asị ka ihe na-eme ya, ka a na-akọ ka a na-akọ, ọ bụkwa na nwoke esigokwa ụta ala mmụọ. Mgbe nwaanyị na-esi Anambra steeti alachite azụ, ọ bụrụ na di ya nọzi na ntụ oyi ebe a na-edebe ozu. Ọ mgbe ahụ ka ejiri wee jụba ese, kedu ihe nwere ike ime nwoke ihe a? Mgbe a na-ajụzi ese ka a gwara ha na ọ kpụrụ ehi ji ịkwa ọgọ ya nwaanyị, mana nne nke ya eriri ehi, nna nke ya eriri ehi. Ka unu wee hụ ihe a na-akọwara unu. A sịkwana na ị na-eje ụka, a sịkwana na okwukwe ga-anabatara ya, a sịkwana na nke ahụ gbasara ọzọ gị, ịnwa ya anwa, omenala ga-agwa gị na ya bụ omenala. Ka anyị nwee ike ghọta ihe kwesịrị ekwesị ka anyị mee, ka anyị hafụ iwe na ndị ya ụcha kọrọ anyị na asịrị na asị, anyị akpọ nke nna anyị asị. Anwa dị na nwa ji ya wee egwu egwu. Ihe a na-agwa unu kịta bụ ihe ọ ga-abụ unu ji ya mee ihe, ka o biru na-ebiru na ntị. Ọsọkwa gị si na ikwe hụ na omenala, ọsọkwa gị si na omenala na-aza eme exist. Nwanne, omenala na-eme exist ma ị chọrọ ya ma ị chọghị ya. Omenala na-eme exist. Ọtụtụ ndị mmadụ na-aba na nsogbu bụ ndị nke neglect guru omenala, mana ọ na-ebuzi ha agha, ha na-ekpe ekpere n'ike n'ike. Ịjụọ ha sị gị ga onye na-eje ụka adịghịzụ ike n'ọnwụnwa. Ịjụkwana onwe gị ka ihe na-eburugo ka ọnwụnwa ha. Ịjụ ha onwe gị, gịnị kpatara na ị na-eje ụka wee kwere na ị na-ekpere Chukwu mana ọnwụnwa zụrụ gị ahụ niile? Oge ụfọdụ bụ mmerụ ala anyị merụchara. Anyị merụcha ala, ala bịa anyị ụgwọ, anyị na-akụfụcha ọkụ. Nwanne, onye ọbụla jiri nwayọọ mara nke kwesịrị ka o mee, ọ ga-akara anyị mma ụtọ ahụ. Ekelekwa m unu. Biko tụsakwara m ozi ọfụma, maka na ọtụtụ ndị na-akọ ihe ha na-amaghị gbasara omenala, mana omenala bụ ụzọ ziri ezi na eziokwu. Ndewonu.